Ọ bụrụ na ị na-achụ mgbada, like iwe yahoo boy, ị na-achụ mgbada, then ị bịa na-azụ nwaanyị na school, just buru ya n'obi na gị nwa na onwe gị enwekwa mgbada. There's no difference. The only difference bụ na gị nwa ma onye riri gị. So n'aka nke ọzọkwa, ọ bụrụ na ị na-azụ nwa gị na school, then nwa gị ahụ abịa gaa zụọ nkịta na-azụ, buru ya n'obi na ọnwa anụmanụ mbụ ka ị na-azụ. There's no two ways about it, because ọ bụrụ na nwa gị ahụ wụ mmadụ, ọ gara ama na onye ahụ kpọrọ azụ anaghị abụ onye ọzọ. Oh, Jesus Christ. I see a young man. I see a young man. Child, you don't have car, you don't have motor, you don't have anything. But God said, "I will give you woman." Somebody say, God said, "I should tell you, I will give you woman." Child, Jesus Christ. Oh, receive woman in Jesus' name. If you are here and you are single this evening, ana m ekele gị, nwaanyị ga-apịa gị ọkụ n'aha Jizọs. Nwaanyị ga-apịagbu gị, nwaanyị ga-enye gị doggy. All these single boys, all these single boys, were nwaanyị, receive woman, receive woman. Ịgbakwana asa a ga-enweta n'aha Jizọs. I don't know. The guy may feel it too big. Under form, but today, under this anointing, under this anointing, a na-agba gị n'ekwete, a na-agba gị n'ekwete, a na-agba gị n'ekwete, a na-agba gị n'ekwete. Receive, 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 receive. Kwete n'aha Jizọs. Ndị na-eji ịpịa ọkụ na nzuzo n'abalị a, ndị na-eji ịpịa ọkụ na nzuzo, ndị na-apịa n'ọka mpi, ndị na-apịakwanụ na ewekwanụ na nzuzo tata, I'm saying this thing, ị ga-apịa ọkụ, ị ga-apịa ọkụ ahụ. Mana anyway, so m gwa gị, the angel say I should tell you, after ị pịachara ọkụ, ka ị pịachara ọkụ, ka ị pịachara ọkụ, hey, ndị anyway, ndị anyway si m sị gị, you will continue pịa ọkụ n'aha Jizọs. Ị ga-apịagide ọkụ to the ịtọ mmadụ ime mkpuke n'aha Jizọs. Ndị Juu ma ga-anwụ two crates n'elu isi gị n'aha Jizọs. I'm praying to you as the oracle of God. I see someone driving, driving, driving G-Wagon. I don't know you. Chioma, there, every time you will enter G-Wagon. When you are coming back, you will enter G-Wagon. Can you name G-Wagon? I got to give me Chioma. The angel said I should warn you. I don't know that Chioma. Chioma is entering inside G-Wagon. I got to give me. The angel of God is speaking. That Chioma, she's very fair. The Chioma I'm talking about. If you are here, Chioma, be careful. As the oracle of God, onye na-ara, sorry, as the oracle of God, onye na-emu, I want to tell you that ihe atụtụ ime dị sie n'aha Jesus. The angel of God is talking to somebody here. And again, as a Christian, ịma na o wee na-emekwanụ, o nwere ka a si achụ nwaanyị in a Christian way. Let me tell you something. Ọ bụrụ na o nwere nwa pastọ unu, ọ ị na-achụ and ọ chọrọ and ọ na-emechere gị, in the name of Jesus, I cover you, my sister Jeyanso, my brother Jeyanso. Ọ na pastor pikin, he use this small trick. Irutana, isi ya, "Hello, sister." Ọ sị gị, "Brother Bethel." Ị na-ana Brother Bethel, ndị a na-ata ihe. Onye ọbụla isi ha ya sị gị "Brother Bethel," jee iyi ime, ị ga-ata ya. As we are proceeding, ọ sị gị "Brother Bethel," isi ya, "Sister, sister, m na-eme gị anya sị afụrụ m na ịbụ onye na-atụgharị uche. You have been troubling, ị na-atụgharị uche n'akwụkwọ nsọ. Sister, as I'm talking to you, afụrụ ka anyị na-atụgharị uche n'akwụkwọ nsọ. We'll be having some program together. Ị bịa na be m, bịa na be gị." Ọ sị gị, "Brother Bethel, I will think about it. I will pray and ask God. I will ask God." He said, "Chai, I will know how God will accept." Then the sister now, nke a bụ that anyway, he's a good brother. Anyway, ị nwekwa mindset ị chọrọ ịbịa mee. Oge chọrọ ịtacha nwa pastor. Anyway, as you are going, another day when we meet, kwa isi, "Hi, baby, what's up?" Ọ sị gị, "Anọkwa m ya." You know what you say? Ọ sị gị, "Hey, anyway, Brother Bethel, asị m na ayọchago m Chineke si ya ka ị maka this our ihe ị na-agwa m. Chineke si na anyị ga-aga n'iru. Nke Chineke si na anyị ga-aga n'iru." God will punish you. Ihe atụrụte nwaanyị ime this season. Biko, di ji nwee one corner, achọrọ m ịgbakọ egwu a with one girl. Nne, bịa, bịa. Can you come? Biko, please, please. Yes, come. Yes, nne, please, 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 excuse. Biko, biko, nne, can I borrow you? Sorry, no, sorry. No. Sorry. Nne, come, I will give you the 10,000. I nwere ihe ewu na-eri. I'm not goat, but ị nwere ihe ewu na-eri. Atụrụ ka o nwere. Dika, can you come close? Nne, come. Atụrụ ka o nwere. Nne, DJ, can you give me some music? Ka m nwa abịa tupu some ihe. Ị nwere ihe ewu na-eri. Jesus Christ. One thing must kill a man. Ọ dead. Chai, ebere nke agbakwa spray. Ọ dị ka color m. Chai, nne, can I talk to you? Can I talk to you? I see myself. I see myself, I see you. I will Biko marry you. na ana.